nna ya anawago Video dị a video anya ka na-eme mekwa report nyegolo ebe a nna ya anawago ife mere ebe ahụ na ndị Igbo anyị eregista anyị eme PVC na ndị aka na ha nọzikwe so for us anyị anawago the man si na ọ dịghọ possible nọọsọ ndị ebe ha ya regista ya ka a na-emerụ PVC onye Igbo anyị sokwu alụ ọrụ ebe a nụwa so ndị INEC alụ ọrụ ka a na-etretive na the guy si na ọnwa anwa regista onye Igbo akpọ ndị nwaanyị akpa abịa buru ya so since 7 o'clock ka anyị na-aba onye Igbo ka dị bọọ iwu na ime onye ghọtaghị ife na ka anyị pụrụ anti bịa chere ka abịa anti bịa ka egwu a na-enye report chere excuse ngwa kwuo okwu anyị afọ ihe okwu ka efe na-eme aba kwuo okwu ndị Yoruba ekwu ọnụ ka anyị nwa ndị Igbo and bechago na ana onye nwa na-emekwanụ gịnị tata na asị ya azụ n'afịa taa eme asịkwa ya azụ n'afịa ahụ si anyị bịa mee PVC ike gwụrụ Chineke meela anyị ebere dono si butela anyị ife a na chọọchị eburu ihe a si bute na Catholic and Anglican Church Igbo niile ji ebe ahụ jee regista ma ọ n'ime trade fair abịa mee ihe a aba nwada mee ihe a na-emegasị biko ọ situation report dị ebe a ka m na-agwa ụnụ na Igbo ka ọ dị. Thanks for checking out Symphony on YouTube. Please be sure to subscribe and like our videos for updates.